steeti wekwala mmanwụ onye nwe onye ụlọ n'obodo onye ụlọ mmanwụ na-agba ebe n'ebe n'ọrịa na-egweri egwu onye ụlọ alọbụ na-agụ n'obodo ebe n'ebe esi na onye nye n'Igbo jedonu n'onye ka Igbo na-ekwu onye ụlọ anyị maka na ndekwe mmanwụ ebe onye jedobe ka ọ madobere iwe ijele onye kwụrụ ebe ọ na-eje ebe onye bụ onye Igbo onye kwu n'odu obodo bewe ebe mmadụ imeri mgbe o jigide ji onye ụlọ oyi maka na bịa ya na-ebe n'ebe dị ka okwuwe onye ụlọ n'ọmụ na-ekwu onye kwete na oyi kwete ji onye ụlọ bụ ihe ga na-ahụ iwe maka gịnị n'iwe mekata iwe ga-epe n'ime onye ụlọ yi maka na bịa wee mana ijide debe alụsị dị n'ọbịa wala ya wata ni ana wedibe wetu ofega bugo ya namu ode tuli ode mmanwụ abala kata ike haba wana tuli bo bia na mbawa kali jela pe kwa kete bi jide de balu si di nobe we bo ba kali na zaku bogu na hebe ogani pe na pe o Na-Eme ebu na kuna we ebu iwe wake mo ye buje mama noke onu na ye ni we noke waye mulu manaze waye mulu manaza kedi we ye nene wodi nene ibu wodi nene mwa wodi ye na duaye haba wasi na mawa kali jela pe ebe ye jodo pe ko ma do beliwe mawa na bala wodi nebe oye lo ni bo ba kali ade za do ye wele jo bala mo ayi ma ka do ku ebe kawe koti oyo nepa la kaje enwe una dokwa yetule ye na babu o wala ya we utana ye kaguli ye keje ya pata ko pata no Na-Eme ogu no Na-Eme oda zuli gbele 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 aje no no Makai witini obu no kalini ya odayo gojulego oluka woke tisi lozo ife no Na-Eme oyo no Na-Eme ende nyura tumesi kwede akwede no Na-Eme webu wana moye telo se ya betoni ya maka nosa na fufu ode suli ko bagete mo wa pe ya na kwa Igbo bakalie
haba o nwere onye siri Igbo gbogbo mba onye na-enye ụlọ tụrụ ezigbo olu ebe buru nwanyị gajere obi wee jee na nke ọgụ ya ka ya jee fụta ọgụ ya na nsogbu akarịa ya alụ ọnụ ka mbekwu nwanyị gaji rute na nke ọgụ ya wee na ozu na-abụ na onye zu na-atọ wee si n'ọbara ije ya na oge onye wee jechite akpụ ya wee sali ya sachali ya wee gbasa ya n'anwụ ọnụ ka gbaji iko oge ya wee chita ya wee dewe ya yọ napụla esi ya yọ na abụghị oge ọ na-edekwu ya yọ ọ n'olukwakwụ ya wee jepụta mmekwu wee n'ịga wee gboo ya ogogo anọ m ebe nna aja gba mma mgbe debe akwa gị kedu iwe ga-emeri gị wee na-egede ntị ka enyere ya mgbagburu wee n'ịga gbaka ọgụ ya ọgọ m oyolo ozi ya kedu iwe ya ga-eme ya ga-eji ndị debela bụ ya ya ga-agba ọtọ wee mee ọtọ ya wee tinye wee kweta na ọ na-eme mbesi na ọ na-eme ebu nwanne m na-ekwu na mgbe ugedo ntị ka nye ụlọ akụkọ ebe n'ebe wee gbe mmadụ ji si na ọ na-eme o metụrụ life n'obodo ebe dị ntolo ebe na-ebe ekwue kedu ike o si meziri kedu ike o si meziri onye ụlọ ọ na-eme ekwete na ọ na-eme o nwere ndị na-abụ na-agba chacha ịma na chacha bụ ụda owe ọnụ na-otu ụbọchị otu nwoke na-agbawa afọ onye na-agbawa afọ na-atụrụ ogwu ọ na-alụrụ ogwu ya ọ dụọ iri ihe gị ya onye gị onye nkọsa na-agbawa mbọ biri wee na-ebi ya ọkewa gbawala gị mba si n'ime esi ya ọ bụ ya egwu ikpeta na ọ na-eme o wee n'otu ụbọchị ga-egbe megedara iwe onye ihe ga ya ihe wefu ihe ego wefue ya ihe wee bido wefosi iwe nkwo ya erime ego nwoke na-ekwu ka na-ekwudi nwekwe bụrụ ụzọ taa ahịa anụ nwekwe bụrụ ụzọ taa wafọ alụe wee tasie ya ike wafọ wee tie wesi ya kedu iwe mere o si ya na itila ihe ọya ọzọ ya ata ya alụ ikwete na ọ na-eme wafọ ka na-ekwu ka na-ekwu haba ịba nwekwe wee weta ọdị ya debe wafọ dị ọnụ ya baza wafọ n'ọnụ wafọ wee debe onye ọnụ wụsa n'ala wee tinye si na wafọ egwu nye ekweta na ọ na-eme onye ụlọ ọ na-eme ebe n'ebe wee gbuo ndị mmadụ wee gbawa ọsọ wee kweta na ọ na-eme onye ụlọ onye ga-edetiri ọkpọgwụ ebe onye jere ike a na-ekwute nwoke wee tie ọnụ ugbo onye meziri ọgụ ebe n'ebe egbuo ekweta na ọ na-eme onye ụlọ ọ na-eme ọsọ wee gbaa akweta na ọ na-eme ọtụtụ ndị mmadụ jere obodo oyibo ga-agbatuta ego ụfọdụ jere dọgị ebe ụfọdụ nọ na China ụfọdụ je Malaysia agwa emeche sosi ewe bụrụ ego wee nata ya ndị mmadụ wee kweta akweta na ọ na-eme akweta na ọ na-eme
ezigbo di na be nne ya oloko na amalị agbede na ọ na-eme nwaanyị bụrụ mmiri ya chọwa di ya ọgbede na ọ na-eme ọgbede na ọ na-eme onye eji ego bara mmanwụ ọgbede na ọ na-eme onye ụlọ igbo bụ akarịa ọgbede na ọ na-eme ozigbo onye bụ na tụwa ego oyibo na mmadụ abụrụ ọgụ onye eji ego na-ekwu okwu ijiri ego oyibo igbede na ọ na-eme kedu iwu ị ga-ekwusi wezuga ebe n'oge alata ala okwu na-agụ ikpogo ndị bara mmanwụ ndị so n'igwe na-eme agbede na ọ na-eme onye ji ego wee mpe ogbede na ọ na-eme onye ewe eme obodo mgbagbo gadụrụ mgbagbo egbe nke dị na-esi ya nke dị na onye mbudo bebe obuwe chi fudo Vitalis Ozeweke Wedi ya ikere ege na mgbagwe Asi ya ọga mụ ọga ịbala mmanwụ Ayi ewu na ewele ọla n'ike na mgbagwe Ike jeje mbebe Enugu steeti na ayi ewu na ewele ọla n'ezi ya bụ Wedi ya Odiye gari milioni Nigeria limited Udegbi bala mmanwụ oge ndị oge igbede na ọ na-eme ahịa bụ na agwala ọna n'one mmanwụ na-ebe ezigbo ihe mgbagbu na-egwu nna m ndị ya ojugbo onye ego ndị mere ọgọ gbaliri nne agbede na ọ na-eme egolo magede mmewu Wekenesia worship balance. Wese ni yo basiye. Wese ni yo basikulie ikedo. Goyo gondoko. Wese ni yo wini ya ikedo. Ogaya lawaliwe. Ogiriga walele. Wadi melo kedike. Wese mego wadu mike yogu Wese nalibu ya nekwa kisiye Wese ni yoma sokwezi Oyogologo balamu Oneme Wendi melo kedike Akwede no neme Akwede no neme Ipa Akwede no neme Bakweli mwaji Wese pina pepe Ozo iwe jege mewa na mbagwewa Ozo iwe jege mewa na mbagwewa Doko bala mmanwụ Akejo funu ye Hawa Ogere labi ejoje Iwe jege me na mbagwewa Agala mana jira limite jege kajele Wake mali magawe Iwe jege mena mpaku Ogiriga go walege ma Akwede no neme Ati jula jumesi kwede Akwede no neme Akwede ni bala mmangu Wenyi magana biya Owe felye Ode jinji nekwe mmangu Wenyi na choki duwe Imalukosi kudoku Akwede no neme Open by Yalage Maloso, Ibeda no name. Why will I yes in the Bongo? I am what does people with a why calling me why CSO? Over CSO. Where's the boy?
wali we na talking money yeah CEO of Nigeria Association yeah business owners in our dog Port Harcourt, ebe wuke na zogo na zuwoyi, ezigbo onye ego, nnukwu na-ebara mmanwụ, ekwete na ọ na-eme, ekwete na ọ na-eme. O nwere ile steeti, ọ na-alụ ụlọ, ọ na-ele ele, ezigbo onye ego na-ebara mmanwụ, abara ka ịbagụla eyi, ekwete na ọ na-eme. Onye zụta Okuta babulu ndilo wanu na gabo stop money oye gbani money na sugo okuta babulu ndilo na gabo oke money he's a liability businessman yeah okuta Chairman, when the grandmaster, when the national club getting at the ball, go put the Babulundi road, the Kunone, the better known CEO, sit down, Nagaboni, as a photos papers in the Malodo. CEO, sit-down electricals, when the policies, when getting a sugar, then state, what the money man, oh, yeah, one name on Sugar, what the money man, if I have people, when the name, come on, I'm going to say, I do not know what I do, baby. Oh, yeah, that's the back of the
na gabon n'ime oke mmanwụ agụ ya weta na gabon n'ime ya ga-eji wee zuo oge agbada na ọ na-eme agụ ya weta ebe odogwu na Jakarta n'one oyu gbogbo n'obiye n'enugwu steeti n'ime CEO billion dollar tobiye okwu banego na Jakarta billion nwanne m n'ịbala mmọnwụ gbede na ọ na-eme oke nọ n'ebe ise ji eje obodo mgbago billion nwanne m CEO billion global logistics limited niile embedded export na China CEO billion investment n'ịbala mmọnwụ and energy solution nke eji mmalụ odogwu solar energy CCTV camera keji mmalụ odogwu billion nwanne m the billion esiteji ekweta na ọ na-eme billion ịbala mmọnwụ ekweta na ọ na-eme okwu banego mgbe emeghe were ọzọ eyibe aka na nwanne m n'obi lie Agulasi ndọtara na Filipin n'ịbago mmọnwụ agụnye wete nwoke amala iwe odekwu kpatara ike nwoke galachi ya niile gburugburu agụnye wete egwu nwoke amala iwe kwesịrị onye ọzara Nsụka n'ịbala mmọnwụ agụnye nwanne m agbada na ọ na-eme agbada na ọ na-eme CEO where you just Telafilato Agunya wata kuwata mali wacheli ya kudoku ne palamo Akabeli viseje jobo dombago Haba CEO Sansa puno di cheji esibo ye kode palamo Akane cheji jobo Amagu nebe Akada no nebe Maje kuna maji na chefo lukalo kunadu Kejo yende kuna Wajifu nende kuchi Ukuna Wayu kenu dapili sautu nine Oyu kema sinike Na dapili sautu Nanda balasi keti Kodoku Igilete wadi na lebe International Engedi na Lagos Awogo yego ni Balambo Bada no neme Awo ni Igbo bakariye Wezi boyi Balambo Awo ni mmangu na ibaba Weka nasi ya mwa chief Toki todi nake Ido Akande kutulowe oyida Oya muma na suka CEO Double real estate nime Wekedi na nugu sineti Odogbo yida ne balamo Double estate
change na Philippines ye akeje fo na besi bebe ibe na gbo balo Udegbi ye ake na gbo balo dani akete no Na-Eme ama weke neze mweji wese mene ni kemeke haji fese sinachi oye buba na suka na nuku siteti Odogwu wese sinachi na China ogiriga wese sinachi na Singapore toki nine wese sinachi global exchange mmanwụ Na-Eme CEO Disciplines Homes and Properties Limited nine President the Inner Circle Brother Club n'Ịbala mmanwụ agbata na Na-Eme ndị gbasi n'ike weke neze mwechi Onuchukwu wende meseme nine iyogi bilionu n'Ọkịja n'Ọkịja chalogidi onye chalogidi n'Ịbala mmanwụ agbata na Na-Eme akụdị na-enwe wekube chikwu ụzọ niile eke mụ na gị CEO Igbo Gadget Nigeria Limited niile iyogi bilionu Odogwu na Potuloko agbata na Na-Eme Rosi na-eme mere ugobede na ndị ji ego ga-eme igwe dị ya mma ha bata obodo begi agbata na Na-Eme agbaghị ife ibi dene agbata na Na-Eme weke neze mwe chief ego omefe na ike Chinedu Sakoles the hope of peace and success and transaction good man na Malaysia good afternoon na Vietnam good night na China ezigbo ego agbata na Na-Eme onye dị n'igbe etiti local gọọmenti Enugu steeti nwoke Ịbala mmanwụ CEO Sacrifices change worldwide CEO Ultimate Team Global Resources CEO Ultimate Team Motors Oji mate mogo wano Odogwu Oji betiti wake mo Na-Eme na Malaysia kiri na Udegbi wake Ịbala mmanwụ weke neze mwe chief Francis Kesele Oyeka ikuku fetego yaku mma na Pakistan ezigbo mma na Pakistan ezigbo yego onye na-ebele n'ọzọkwụlụ n'Ịbala mmanwụ Odogwu nwere ngabasị CEO KMT ndị matiri ka eji mara Odogwu onye na-ebele steeti n'Ọnịcha ka ọ na-achụ egwu ya weke Ịbala mmanwụ CEO KMT aka na-eme polo Odogwu na-eme obodo emegboyi KMT wadi wadi Nigeria KMT Resi J wadi wadi onye ego n'Ịbala mmanwụ agbata na Na-Eme
Bishop na China nile ife bata bishop na China onye n'ise n'oge South local government na Anambra State odogwo CEO Sijo Light Digital marketing company keji malodogwu Akila Limited ezigbo onye ego n'Igbo CEO Olema Special quality spare parts keji malodogwu na Nigeria CEO Bishop na China State gburugburu nwoke ma ọ na-eme ikwete na ọ na-eme Bishop ịbara mmanwụ weke lese m uwe chief n'obodo jukwe weke lese change echi ya niile ijele ndekwu mmanwụ CEO Nobu Aluminium weke national wejele bidoro n'ogbe ịgbara mmanwụ onye ife kele na bidoro n'Imo steeti niile ijele ịgbara mmanwụ ekwete na ọ na-eme ijele Igbo bụ akarịa ekwete na ọ na-eme onye wee go ịgbara mmanwụ bakali mwaji agba innocent chibeze bia Tasco latest stage Nigeria Limited Olakole money Olakole money rich Akana yasa dobo dobi rich enine Tasi koledo Oyo bisu kani bala mongu Oke mongu Ekete no Na-Eme Akana yasa number one in Abia Tasi koledo wende CEO Robu yewe supermarket bekeni n'Enugu steeti oke mmanwụ n'ịbara mmanwụ CEO Tasco Leto Global oke mmanwụ n'ịbago mmanwụ ikpeta na ọ na-eme oke ma ọ na-eme ojezemu ka kedezemu ojijuwe mmadụ ojukwu akademu na nje kede mede n'ochi ya niile akwe na atụle onye isi emeghị ye onye ọsala n'ịbara mmanwụ onye igbe titi n'oge gọọmenti na Nsukka bie ibe yiri mụ akwe na atụle nwanne m ikpete na ọ na-eme CEO Amoni global exchange niile Amoni regional merchandise Global logistics Agwe na tule Obu yewe Agwe Global Foundation niile Atule sindezala na ndedochi ya niile biye Agwe na tule godogu ikpete na ọ na-eme Weke ma ọ na-eme Bakali mwaji
fada too much talk na lie oye mu bono na Jesu kabia CEO Father Nation Global State Union we Father Electric and the Lord is getting my Lord we can in a together to do state in the Nepal we Father we Father boutique we get in a balance state in the we Father Nepal we better know Na-Eme we better know Na-Eme oh God in nation family oh yeah they put on the reward and mother could never better know Na-Eme about live free me nene regular you can get a look and do them I can just say we chief oh yeah got you oh man if I send a look at it you go now pop yeah oh person can look at it I can't just for Bulu na look at it Balamo you better know Na-Eme by him CEO Hotel and Suits oh yeah Lulabon and Rajaka we get in a place we go to look and look at it okay we well you better know Na-Eme by him Joseph Atifai oye muduru utefa niye la local government na Anambra iyo galawaji ati everybody Nigeria limited alawaji mọ̀wú oye go dey mọ̀wú alawaji ndekwu mmadụ ẹ̀la di business yẹ wẹ́lẹ̀ bulu di jẹ́jì kejì mẹ́lọ́dọ́gù na Thailand ebe ebuki na Udegbi agbẹ́tẹ̀ na Na-Eme alahaji balẹ̀ mmanwụ agbẹ́tẹ̀ na Na-Eme ịgba ihe fíìmù wee nene wọ́n sì ní ìwé ayé mẹ́rin kan na-ekwute alahaji na Thailand ogiri ike gwara gị na nwe anụ uwe na obi n'ihe ala n'odogwu power ebe wese mọdọdọ bụ na Nsukka ekenese m na chief dọkịta ya dịka chi ugwu dọkịta ya dịka chukwu wadị na Nsukka atakata abụọ wadụ n'ọgba Nsukka atakata abụọ eze ihe oche anụ yiri onye ụtọ na ntọgbọ atakata abụọ tipe keji ofe aka na ase ndị na-eme ekpekpe ezigbo onye ọbara otule pawa oji ogwe eme ọkọ n'ọgba Nsukka mmiri ihe oche aka eji ofe mmiri ihe oche n'ọgba Nsukka dị ibe ayiri mmụọ akwasị na-ekwe na mgbanwu na-eme akwasị na-ekwe n'odibo mma atakata abụọ kweta na Na-Eme onye ọgba ịbara mmanwụ ndị ji obi mmelụ okoriri nne aka na-agbo nke abụrụ n'anya atakata abụọ na anọ ekweta na Na-Eme ekeneze mgbe chief chukwu meze wuziri ike
igwe yogo gwa n'obosi igwe yogo Gala tọjẹsí katapila sabisi yagedi balolo akana ruwasi ọna agbajesi ni mma ikijọ ọrụ ọkpachaliki ya esi n'ụzọ adị ndele igwe yogo n'obosi odogwu n'ịbala mmanwụ nwoke ma ọ na-eme igwe yogo aka nwelu katapila eji arụwa esi ekwekwe eji achọ ụzọ mma igwe yogo n'obosi nkata na ọ na-eme oge ndezi mwechi chukwe bukanude bukasi wete national man na kanu onye mmadụ ọgwụ n'Enugu steeti niile onye fecha na eletọka eji mmalụ odogwu na sebo nkeli kanu oke mmanwụ jenu dị n'iche n'iche ka ị na-azụ nke eji amị ọkụ nke eji amụ mmiri ya ka ị na-azụ onye mmadụ n'Enugu steeti odogwu na ọ na-eme wale na sebo nkeli kanu ị na-azụ eze nwoke m ịbala mmanwụ ikpecha na ọ na-eme ebulu ime igbe kene ka njewe obodo kedu onye mbudo obodo ndege oge ike ego ochi wedala na-adala ụla na ndege niile ezigbo ụdala na-adala ụla na ndege agụsi na-enye ezuwe na-achala ụlọ ndege niile n'ịbago mmanwụ CEO Dostake Pretty Contest Yakeji Malodo CEO Dostake Investment Group of Company Nine Oke Mmangu Odala na dalola Nikeje Oke Mmangu Oke Moneme Akwete na ọ na-eme Bagere efi mgbe nene Akwete na ịbala mmanwụ ego ya jodobe ka ọ madobere iwe kwuru ekwekwere ụda na zuru ike n'osisi alụ na-ekwe enyi m aka na iwe nwoke bụ mgbawa ọsọ ka we ya gwuru ụkwụ ewe jụọ ya ajụjụ okwete na ọ na-eme ekeleze onye na-ebu chifu ọnụ ọha chukwu ọmalịcha n'ọdụ niile n'okwu n'Enugu steeti chema God of Trustees Achievers International Limited marketed the producer Suludulu ebe Tony niile CEO Panuma Old USA Kina Jake ezigbo ya ego n'ịbala mmanwụ Epapa of August Anya bedo mmadụ ọbasi ịnazụ na USA CEO Chidikobie Chidikobie Limited n'ịbala mmanwụ Chairman n'ọbụ niile ọbụ Motivators Club onye egwu dịka n'ịbala mmanwụ odogwu je ga-ejiri ego nwoke ma ọ na-eme akweta na ọ na-eme onye na-ekwetara ikwetara ihe ọkweta na ọ na-eme onye ọbụ Igbo bụ agarie o si mụ kenere ihe aji Obasi Francis
oke mmanwụ ekweta na ọ na-eme eke n'eze m chimde ozeze melizu chukwu ejuru ọgba niile oze wetapụrụ ọgwụ ahụ n'ime ezi ole ezigbo onye ọbara niile onye si akụ n'ịbara mmegbu wetapụrụ ọgwụ onye ụlọ ịgbado mmanwụ wetapụrụ ọgwụ egwu agụwa ndị ilo amụsoji agụwa eleta nna gburugburu ojokwe mego oze wetapụrụ okwu n'olu oze ebe na-agba n'ime ozi ebe nke na-ala n'iyi aka na-agba ụdọ nwa niile wetapụrụ okwu n'olu nwoke mere mgbọrọgwụ niile ezigbo onye ụlọ n'ịbala mmọnwụ aka na-azụ okwu ndị na-emegbu emegbu wetapụrụ okwu n'olu ekweta na ọ na-eme ekweta na ọ na-eme aka gbara igbo bụ ịbago mmọnwụ wetapụrụ okwu n'olu ekweta na ọ na-eme bakali mazakunna ozekunna mbechie onye mmadụ ime nọ n'ibago mmọnwụ okunna mbechi si ibe okwu ya nwere ọkọ nwanne nke dị n'Enugu steeti niile aka na-alụ puledi dị mma okwu nna mbechi nwanne bụ puledi ka eji malụ gị n'Enugu steeti nwanne na-ekwu na n'oge ị na-alụ ya nke dị n'Enugu steeti niile oke mmọnwụ okwu nna mbechi ekweta na ọ na-eme ekweta na ọ na-eme aka na-alụ puledi dị mma lọvụ puledi ịgasị anya Jesu igwe dị mma bịa ikweta na ọ na-eme ọnwụ na-akpa onye zuru Igbo onye kewite wite gboyo adamaka ịdachi onye ikweta na ọ na-eme okeliwe chifu kelechi sameliwe ke akụkụ gbawara ụgbọwa n'igbu itoolu oke akụkụ gbawara ụgbọ onye eze gị bụ n'ili bara mmọnwụ wepụ na-ejojo n'olu gburugburu niile oke ndowe ji na-enyere igwe n'olu akụkụ gbawara ụgbọ ekweta na ọ na-eme eze na-erie gị ya na-enwe bịa gị ya ka ụmụ gbara ụgbọ ofe ya mara chukwu wee mara ekpozu akụ mgbawara ụgbọ oge akụrụ n'ibu itoolu si igbo urechiche pharmaceutical Nigeria limited nune si igbo white shirt dulagu Nigeria limited geji maladogu Naijimota Lagos nilo akụ mgbawara ụgbọ ekweta na ọ na-eme oke sese n'ụwa jifudodo oze onye mchichu kabie osisi ka ngụwa n'ezi ya osisi ka ngụ oziri oge gbata onye ụlọ obere nwa chukwu nyere mbezie onye ọbara odule osisi ka ndụ weje weze ma obodo ụlọ gakpeteze mmezu ochie weze ugochukwu weze ojiri okwu ego oke mmọnwụ onye ime mama dị n'ụlọ onye eze gị oze bụ nọ na-ana nọ n'ụlọ oze gbara onye si nye ego eji afụ ụzọ
na kwado ya n'oge haba o tenjele muwete ose go chukwa n'igbo aka na-azọ ndị ihe na-emegbe emegbe ezigbo onye ọbara otule ikweta na ọ na-eme ha ekweta na ọ na-eme aja tụ ya ịgbagha n'ihe mgbe nene weta dịka onye olo haba jele wasibu kanali ihe lori ihe ogolibo otu weji ọma waya mma wezigbo waya na-abụ dị ya n'ilu ịdị ọma mama wele biye anyị ma ga na-agbawa ekweta na ọ na-eme ekweta na ọ na-eme ebe iwe anya yiri ka ọ banye mgbe ọ dọsụrụ igbo bie aga okwu na-agụ nwoke kpata ego wainata obodo ekweta na ọ na-eme ekweta na ọ na-eme isi osi wee bute nke wainata ka ndị mmadụ ekweta na ọ na-eme wete n'ugwu siteti niile ma niile ekweta ego ekweta na ọ na-eme wete anambala ekweta na ọ na-eme ekweta na ọ na-eme iwe na ọbụgo dati iwere ihe wainata obodo agbagha efi imi nene ekweta na ọ na-eme ndị jụrụ ajụ mesịrị mgbe alụokwu na-agụ na mmọnwụ na-eme alụdo ekweta na ọ na-eme ime na onye ụjọ na-etile ọgbọnwe ike nwoke siri ike wezuga ma na-agba alụokwu na-agụ na onye na-ekwuwere iwe ọ na-eme ọsada bọbụ iwe bụrụ na ya jide debe arụsị dị n'ofe eto sekwe ekwe kwudu oyi aka ogoribo alụokwu na-agụ dị na nuo okwu keli ogwu ọbụla ọbụla ndị mmadụ ekweta na ọ na-eme wakeli ma kunda dani gala biye wezigbo yo ọbara otule adani gala akunne wewewea arụsị ya oche gị bajiri mụ akunne na-agbatete ibe na-agba ọbara otule ekweta na ọ na-eme ekweta na ọ na-eme wasuru onye esi eze okpuru n'okpuru onye na-eme ka a na-ekwute ijela mmanwụ na-agbala elu onye ụlọ ọ na-eme urubia ijele gele cheko onye sheku ya jawa haba biba